Akwụkwọ nke Mak, isi nke isii. Mgbe ahụ o si n'ebe ahụ pụọ wee bịa n'ógbè ya, ndị na-eso ụzọ ya wee soro ya. Mgbe ụbọchị izu ike gafere, ọ malitere izi ihe n'ọnụ ya, o wee sị n'ụlọ nzukọ ọtụtụ n'ime ndị ahụ, olee ebe ihe ndị a si abịara nwoke a? Oleekwa amamihe e nyere ya na ọ na-arụ ọrụ dị ukwuu dị otu a n'aka ya oge ọbụla? Nwoke a ọ bụghị ọkwá nkà ahụ, nwa Mary nwanne James na Josef, Juda na Simon? Ụmụnne ya ndị nwanyị anọghị ebe a? Ha nọkwa n'ime ya. Yeshua wee sị ha, onye amụma enweghị nsọpụrụ, ọ gwụla ma n'obodo ya, n'etiti ndị ikwu ya na n'ụlọ ya. Onye ọbụla nwere ike ịrụ ọrụ dị ukwuu, kama ọ na-ejide naanị ụfọdụ ndị ọrịa aka ma gwọọ ha. O juru ya anya na-ekweghị ekwe ha, wee gaa gburugburu n'obodo niile zie ihe. Mgbe ahụ ọ kpọrọ ejima ahụ ka ha bịakwute ya, wee malite izipụ ha abụọ abụọ, na-enye ha ike megide mmụọ ọjọọ. O wee nye ha iwu ka ha ghara iwere ihe ọbụla maka njem ha ma ewezuga mkpara maka ọrụ ha, ma ọ bụghị obere akpa, ma ọ bụ achịcha, ma ọ bụ ego n'ukwu ha. Kama ka ha yi akpụkpọ ụkwụ, ma ọ bụghị uwe elu abụọ. O wee sị ha, ebe ọbụla unu banyere n'ụlọ, nọrọnụ ebe ahụ ruo mgbe unu ga-apụ. Onye ọbụla nke na-anabataghị unu ma na-anaghị ege unu ntị, mgbe unu na-apụ, fechapụ aja dị n'okpuru ụkwụ unu ka ọ bụrụ ihe àmà nye ha. N'ezie agwa m unu, ọ ga-adịrị Sọdọm ma ọ bụ Gọmọra mfe n'ụbọchị ikpe karịa obodo ahụ. Ha wee pụọ ma kwusaa ozi ọma maka ndị mmadụ ka ha gbazie onwe ha. Ha chụpụrụ ọtụtụ ndị ọrịa ma tee ọtụtụ ndị ọrịa mmanụ ma gwọọ ha. Mgbe eze Herọd nụrụ maka ya n'ihi na aha ya apụtawo ìhè, ọ sịrị, Jọn Baptist esiwo n'ọnwụ bilie. Ọ bụkwa ya mere o ji arụ ọrụ dị ukwuu. Ndị ọzọ na-asị ọ bụ Elaịja, ndị ọzọ na-asịkwa ọ bụ onye amụma ma ọ bụ otu n'ime ndị amụma ahụ. Mgbe Herọd nụrụ nke a, ọ sịrị, ọ bụ Jọn onye m bepụrụ isi, o si n'ọnwụ bilie. N'ihi na Herọd n'onwe ya kpọrọ oku ka a kpọchie ya n'ụlọ mkpọrọ n'ihi Herodias nwunye nwanne ya Filip, n'ihi na ọ lụrụ ya. Jọn wee sị Herọd, iwu akwadoghị ka ị nwee nwunye nwanne gị nwoke. Ya mere Herodias guzoro na-eche ya. Ọ chọrọ igbu ya, mana ọ pụghị, n'ihi na Herọd tụrụ Jọn egwu, ebe ọ maara na ọ bụ onye ezi omume na onye nsọ. Ọ na-asọpụrụkwa ya. Mgbe ọ nụrụ ya, o mere ọtụtụ ihe ma gee ya ntị nke ọma. Ma n'ụbọchị a kara aka, Herọd n'ụbọchị a ga-amụ ya, mere oriri inye ndị isi ya na ndị isi ala Galili. Nwa ya nwanyị Herodias batara wee kpọọ isiala nye ya, meekwa ka Herọd na ndị niile nọdụrụ ala n'otu nri dị mma. Eze wee gwa ya okwu sị, rịọ m ihe m ga-enye gị. Ọ chọrọ, m wee ṅụọ iyi sị, ihe ọbụla ị rịọrọ m ga-enye gị ya, ọbụna maka ọkara alaeze m. Ya mere ọ pụrụ wee sị nne ya, gịnị ka m ga-arịọ? O wee sị, isi Jọn onye na-eme baptizim. Mgbe ahụ ọ gara ozugbo n'ihu eze wee jụọ ya sị, achọrọ m ka i nye m isi Jọn onye na-eme baptizim ozugbo n'uwe. Eze zara
Onye baptizim ahụ were iwe nke ukwuu, mana n'ihi ndị ya na ha nọdụrụ ala na tebụl, ọ jụghị ya. Eze zigara onye ogbu mmadụ ozugbo wee nye ya iwu ka ebute isi ya. O wee gaa bepụ isi ya n'ụlọ mkpọrọ. O wee buru isi ya n'ụgbọ ịnyịnya wee nye ya nke ya na nke nne ya. Mgbe ndị na-eso ụzọ ya nụrụ nke a, ha bịara buru ozu ya lie ya n'ili. Ndị ozi wee zukọta n'ebe Yeshua nọ wee kọrọ ya ihe niile ha mere na ihe niile ha kụziri. O wee sị ha, bịanụ n'akụkụ ọhịa ma zuru ike nwa oge, n'ihi na ọtụtụ mmadụ bịara ma gaa. Ha enweghịkwa mmasị iri nri. Ha wee si n'ụgbọ mmiri pụọ n'okporo ụzọ gaa ebe tọgbọrọ n'efu. Mgbe ha lara, ndị mmadụ hụrụ ha. Ọtụtụ ndị maara ya. Ha wee si n'obodo niile gbaa ọsọ gaa n'akụkụ ahụ wee buru ha ụzọ zukọta. Ha niile bịakwutere ya. Yeshua wee pụọ wee hụ nnukwu igwe mmadụ wee nwee ọmịiko n'ebe ha nọ, n'ihi na ha dị ka atụrụ na-enweghị onye ọzụzụ atụrụ. O wee malite izi ha ọtụtụ ihe. Mgbe chi bọrọ, ndị na-eso ụzọ ya bịakwutere ya na-asị, ebe a bụ ebe tọgbọrọ n'efu. Ugbu a ụbọchị agafeela. Hapụ ha ka ha gaa n'ime ime obodo na obodo nta ndị gbara ya gburugburu ịzụta achịcha, n'ihi na ha enweghị ihe ha ga-ere. Ma ọ zara ha sị, nye ha nri. Ha wee sị ya, anyị ga-aga zụta narị pence abụọ ma nye ha nri. O wee sị ha, achịcha ole ka unu nwere? Gaanụ lee. Ha wee sị, azụ abụọ na abụọ. Mgbe ahụ o lere azụ abụọ anya, lee achịcha abụọ ahụ anya, kewaa achịcha ise ahụ. Ndị na-eso ụzọ ya ka ha tinye azụ ndị ahụ. O kelere, kewaa ha, nye onye na-eso ụzọ ya n'ihu ha. Ebe ha abụọ riri nri, ha niile wee rie nri. Ha wee nye onyinye ahụ. Ha wee jupụta. Nkata 43 jupụtara na iberibe ndị riri bụ ndị ahụ riri nri nye mmadụ niile. Ha wee were ọkụkọ abụọ na azụ dị ihe dị ka 5,000. Ozugbo ahụ, ọ kpọbatara ndị na-eso ụzọ ya n'ụgbọ mmiri wee debe ha gaa n'akụkụ osimiri ọzọ na Betsaida mgbe ọ na-eziga igwe mmadụ ahụ. Mgbe o zipụrụ ha, ọ gara n'ugwu ikpe ekpere. Mgbe oge ruru n'etiti ụgbọ mmiri ahụ nọ naanị ya n'oké osimiri, o wee dọpụta ha n'ala kpọrọ nkụ. Ọ hụrụ ka ọ na-agba mbọ ịkwọ ụgbọ mmiri n'ihi na ifufe na-emegide ha. N'ihe dị ka 4 nke abalị, ọ bịakwutere ha na-eje ije n'elu oké osimiri. Ọ chọkwara ịgafe ha. Mgbe ha hụrụ ya ka ọ na-eje ije n'elu oké osimiri, ha chere na ọ bụ mmụọ. Ha wee tie mkpu n'ihi na ha niile hụrụ ya. Ha tụrụ egwu nke ukwuu. Ma ozugbo ọ gwara ha okwu, nweenụ obi ike, ọ bụ m, unu atụla egwu. Mgbe ahụ o soro ha banye n'ụgbọ mmiri ahụ. Ifufe wee kwụsị. Ha wee nwee obi ụtọ karịa n'onwe ha. Ha wee nwee obi amamikpe n'ihi na ha echeghị echiche banyere achịcha ahụ, n'ihi na obi ha siri ike. Ha wee pụọ, banye ala Nazaret wee bịa. Mgbe ha si n'ụgbọ mmiri pụta, ha matara ozugbo ndị niile nọ n'ebe a na ebe ndị ọzọ n'elu ihe ndina bụ ya. Ha wee gbaa n'ógbè niile gbara ya gburugburu wee malite ibu ndị ọrịa ebe ha nụrụ na ọ nọ. Mgbe ọ bịarutere n'obodo ukwu, obodo nta maọbụ obodo nta, ha dina n'okporo ámá.
na ndị ọrịa ha ma rịọ ya ka ha metụ aka n'ọnụ uwe ya. Ndị niile metụrụ ya aka wee gwọọ ha.